ngwana anyị abịa nkwa akwụkwọ kedu akwụkwọ Mabel and the Mountain. Mabel and the Mountain. Kedu ihe bụ Mabel bụ ava ọkwa ava mmadụ. Kedu ihe bụ Mabel kwuo nie Imalia ngwa kedu ihe bụ Mabel. Kedu ihe bụ Mabel. Oke nwa kedu Imalia. Ọ bụ fly bụ gịnị? Ijiji kwuo na ijiji. Ijiji kwuo na ijiji. O nwere egwu ijiji. Obinna amaka. Obinna malụ mma. Ọdụ gentle. Daddy rapụ baba na-agụ akwụkwọ ka wa gụchaa maka Mabel. Ọ makakwa. Ọ malụ mma emechi i print yela anya out. Wow! Onye bụkwa Janus boy. Oke nwebe anyị amaka. Oke nwebe anyị amaka. Wow, oke nwa n'onyite enu. Kedu ihe kedu ihe a ga-akpọ nke opiwe ka opiwe ka straight ngwa ozugbo piano kwuo maka iwe anyị na ọ bụrụ na achọrọ nkwu maka akwụkwọ ọmụma ka nsachie nye nwere ọrụ ọzọ nye unu jebido ọrụ ụlọ unu jebido sava afele papa kedu ihe biyu ọkwa ijiji wuo ijiji o nwere egwu ijiji anyị na-abụ igwu ijiji unu chetelie egwu ijiji ebube o nwere egwu ijiji anyị na-abụ ijiji ị ga-eso m na ijiji ị ga-eso m na ebe ndalada melu si alụ ijiji ya na-atụkasị m pom pom pom. Nya bụ kedu ihe bụ fly? Ijiji maka ya ka anyị ga-agụ avia bụ gịnị? Kedu ava ijiji a? O nwere ava Mabel and the mountain bụ gịnị? Mountain bụ gịnị? Kedu ihe bụ mountain n'Igbo? Kedu ihe bụ mountain n'Igbo? Jee chọpụta anyị ka papa nnekwu na-ekwu. Jee chọpụta anyị No. Giraffe good. You can hear you am no drum. Okay. Yeah. Go everybody to win. Everybody to win. Money ten. Eben dalada. Welu melusiaro. Ijiji. Yana takase pom pom pom. One ijiji ị ga-eso m na ijiji ị ga-eso m na ebe ndalada welu melusi ahụ ijiji imechikwe n'ụzọ na ị na-eje nweta mmiri imechi n'ụzọ just weta mmiri futaba ma mmiri na-emechili ụzọ nwa nwere ihe ọ na-ede n'ime ụlọ a ka o je were biskit ama ma plan weta mmiri dadị igbo aga ka ifutaba ama m plan iche na m amara onye na-agbala ava ka bụrụ dibia ịmara na m bụ dibia igbo ịmara na m na-awụ ọjọgọ tania ije mechi ụzọ inwe plan ama m plan bụ oke nwa iche na m amara ibe iche na m na-ezuzo iche na m na-ezuzo ịmara na m mara
Nkucha kuno kuku biscuits. Jenola ni ai kucha. Jeba ameli 1 minute ka nye ga ameli if tag mbia ebe am. Maka wodi na agwa go boso. Ina agwa go boso. Umuazi suppose ije na iri anyị jiri uje na park ogodi 10 minutes na ebe ahụ. Ngwanu ba buchazia na obu onwu ike agụọ ibe in half. Gụọ na ibe in half ka unu fuzian. Gụọ na ya obele agụti ya asachi amala ebe agụdobe mgbe ọzọzi agụtọ maka akwụkwọ ọdịnihu. Ọbịa? Uncle Wood ya. Akwụkwọ ọrụ. Chele ka unu gụọ nya half. Chele ka unu gụọ akwụkwọ half nke asachi. Iwu Ana kuna ina ya. Ni na-ezuko m gị. Mgbazukọ m ebe a ga-akwụsị mebe ọsọ dobezie nke gị na-ebuchago ị ga-eso ụmụ nwanne gị gụọ nke gị. Baso isi na besoro ebubete ka nzukọ gị ebe a ga-akwụsị. Chegodilika baso obere ị mara na akwụkwọ gụtara agwụ si lute ebe ma ọ bụ ebube ka ebe a ya akwụsị. Ebe edumma. Papa nnekwusi ị ga-adọkakwa akwụkwọ ọ chọrọ ebe nụ ice cream dụ ọ chọrọ ka ebiri a jelly ọ chọrọ ebe jelly dị ngwa mee na ọsọ ka agụchafụ ya ozugonu cheli na-enye ọsi human hand ka ebe bụ human hand na-ekwu unu na-aza m ya maka isi na igugu gị human hand aka mmadụ kwuo na aka mmadụ mebel na-emebel a mebel bụ ijiji iwu gị na ọ bụrụ mmadụ mana ọ na-aza aba mmadụ mebel ijiji ọsi yes she is small bụ gịnị ka ebe bụ small n'Igbo na-aza nye ọsọ ka anyị na-aga chelugodi ebube small bụ gịnị obele ọ tiny bụ ntọntọ mechigodi ọnụ ka anyị na-aga Adanna bịa ka isolu na-aza iwu small bụ obele ọ tiny bụ gịnị ntọntọ ọkụ ya nụ ọ bụrụ ya enweta m ihe ka ndali ya ngwakwuo ihe nkwu ọ dị obele small bụ gịnị tiny bụ gịnị ntọntọ papa nnekwu kwuo small bụ obele tiny bụ gịnị ntọntọ kwuo ntọntọ but she has big plan ọ sị na ọ dị obele mana o nwee gịnị big plan ka ebe bụ plan n'Igbo onwe mgbe nchọkwara ọ sị na o nwee big plan ka ebe bụ big n'Igbo zaa anya big chelu ka ebe bụ big kwuo nnekwu papa kwuo nnekwu plan bụ onwe ihe ọ na-akwadobe onwe nnekwu ibe onwe nnekwu plan ịma plan ka ebe bụ plan ọ na-akwado ibe kwuo ka ebe bụ plan oke nwa ọ na-akwado ibe nnekwute ibe big plan osi Mabel's plan nekwe plan ya nekwe iwe odete by Mabel bịa dee ibe osi one nya one Baby pata mmiri ka ọṅụ maka ọ na-enwe ọkpọ tiketi mmiri ka ị na-ene anya mee bụ pata mmiri a nwere anya Chimo
ngwa na big plan ijiji a kedu ihe ọ chọ mme climb mountain ka ebe bụ climb bụ n'iligolu enu ugwu bụ gịnị mountain host a dinner party ọ chọọ ime dinner party ọ chọọ ịkpọ gịnị dinner party ka ebe bụ dinner party olili na ọṅụṅụ kwuo na olili na ọṅụṅụ ka ebe bụ dinner party olili na ọṅụṅụ nke ịtọ nye plan ya nke ịtọ bụ gịnị ka plan ya nekwa anya make friend with gịnị with onye shark bụ gịnị agwọ shark bụ gịnị agịdịgba nwa isi na-agwọ ka ezila oshibụla agwọ isi agwọ magana fish bụ shark bụ azụ agịdịgba nwa wetara kwọọlụ ya aka shark bụ azụ oshi. As everyone know, when you have a big plan, it is important to get started straight away. Oshi nọlọ ọfụma oshi inwe iri na-akwadobe buli gụ kwado mere eme a na-ekwu a na-eme eme gụ akwarazini ya nwa bụ important to get started straight away. Ka ihe bụ important ya na ọ dị mkpa unu na ọ dị mkpa ka ihe bụ important ka ihe bụ important papa nnekwu ife dị mkpa ọ dị mkpa kụọ na aka dadi anyị azadi ibu gị na dadi ịmụ ala akwụkwọ ọ dị mkpa kwụọnụ na ọ dị mkpa nekwe Mabel ọbịakwa ọzọ Mabel friends was not very helpful ọ sị na ba anaghị enyekweli ya aka o ka ezi maka ihe ọ bụ ka ihe ejiri enye aka ndị oyi cheri ka nkwuchi kwuo maka ana m ekwu okwu na-ekwu okwu onye ọzọ na-ekwu okwu ihe agbachi nkịtị okwuchi ikwube nke ọ sị na ba dụrọ helpful to Mabel ka ebe ejiri du helpful bụ ba anaghị enyeli ya aka okwu ya papa nebe anya papa nnekwu dị ike ọkwa akwụkwọ obire ọ sị stay at home no ọ sịkwa gịnị fly do not climb they fly Mabel ka Mabel ebe a kedu ọnụ ịka ọnọrọ ebe ka ihe ji akpọkwa anyị aba ọ nọ ebe a mana ka ihe ji akpọrọ ya aba ọrụ abụ ya bụ iwe ntinye na ọnya bụ iwe ekpuchi isi ka ihe onye na-ekwu ọ si it can be done nekwe ihe ọ na-ekwu ọ si ridiculous it can be done ọ si na ọ yara ekwu omume plan mmadụ ihe ọ na-akwadobe gaba si ya kama ba ga-enyeweli ya kasị ya gaa n'iru ya gazieli basị ya nya emene ya na ọnụ ụlọ ụfọdụ si ya mba ụfọdụ si ya na ọ na-egwuri egwu ọdụrọ mma mmadụ oyi mmadụ gwa gị na ọ ga-eme ihe bara uru ihe bụ uche ga-enye ya obu aṅụrị ihe akwadobe ya akwado dani isi ya mba kpụba ya n'ala kpụbazie onye ahụ n'ala mebie ka mmụọ ya jụọ oyi ndị oyi ya na-eme ka mmụọ ya jụọ oyi papa na-egekwa ntị ka ebe uche gị dozi ị na-eche ihe ọzọ papa ị na-eche ihe ọzọ ka ihe ị na-eche ndị egwuregwu gwa m ihe ị na-eche ịgụ akwụkwọ ngwanụ ka anyị gụwanụ ana m akọwa unu ihe ndị oyi nyere aka kacha ọjọka inweta oyi na-abụ ịchọ ime ihe bara uru ọ na-akpụghachi gị azụ si gị ị ga-eme nkwe na ya anwụkwa gị amụ na ya akwa emete na ọ yara ekwu omume na ihe ị na-achọ mme na o nwere isi ọ na-agwa gị ya ọ dị njọ ọ isi ya Chukwu nyere ire aka ya gaa n'iru imezikwa n'ihe ahụ ị na-eme imezikwa n'ihe agịdịgba nwa agwagokwe ngo ọ isi anya gaa n'iru Chukwu nyeli aka ma ọ bụrụ na ị chọrọ inyeli aka ọ bụrụ ịnọrụ
atam na-akagbu ọ nnukwute ire jọrọ njọ bụ ihe ahụ discouragement. Jacket. Onwe nke na-ebu onwe nke na-ebu nke ahụ na-aka mma nke kilikili ya nara ama aka. Nekwa anya ebe nekwe na anya ebe ihe na-eme unu wuli ibe na-eme ebe a ibuli ibe na-eme oke nwa ngwakwu ibe na-eme. So the mom needs the tree About the big plan. All she know about Marvel knew the truth about the big plan. Do not listen to those who say you cannot. Onye na-agụ ya iwe ọ Marvel na-eche ọdụm ka ọnya na-eche ihe uche ya agbago nye egene ndị ahụ ntị nye egene ntị ndị na-asị ya you cannot. Listen to those who say you can. Wow! Ọ sịrị ya gee ntị ndị na-akwado ndụ si gị na ị ga-emenwu ya ifugozi onye dị mma n'ụwa mmadụ ịchọ mme ihe bara uru ga-enye gị obi ahụ ma ọ bụ ihe ga-abalị ọra uru ma ọ balị uru. Papa ụkwụ akwụkwọ ubi ichetekwa iche ọzọ igwe ya iche ozi ka eluo na jeli nwa na-ejeli papa na-ejeli papa na-ejeli eluwego na jeli agụcha nke agụọ jeli eluwego na jeli ọkwa na jeli ka isi ka agụọ na-eluwego na jeli papa eluwego na jeli papa wenyite isi enu na-eluwego na jeli eluwego na jeli papa eluwego na gịnị jeli ọkwa ịchọ jeli papa ihe aṅụrụ ofu ebe papa na onye ike enu na-eluwego na jeli ịchọ eluwego na jeli ihe akwụkwọ na-akọwa bụ inwe ihe ịchọ mma edịghị mma n'obi gị gaba n'iru onye ọbụla na-asị na ya na-emenwu you cannot n'ipeke ma ọ bụ na ume ga-eluhie bụ onye na-achọ ịwụnye aja na garị gụ mmebe ihe and onye ọbụla na-akwado gị gebie ntị onye mebe ihe dị mma akwadobie ife onye na-eme ihe dị mma ịkwadobi ọ bụrụ ikputuru ya akputu banye isi ya no ma ọ bụ you cannot ma ọ bụ ume ga-atụrụ ya ọnyanwa cheli ka anyị lụzie na ebe na dị jeli oke nwa nwanyị nọzi ebe na ka agụcha jeli nwa nọla ana ka agụọ jeli ọ ya akwụsị na jeli n'onye enu gụọ iwe ka mmadụ Marble went to find a mountain. Too easy. Too easy. Too wobbly. Kedu na-emekwa wobbling? Jelly na-eme wobbling. Kedu bụ wobbling n'Igbo? Wobbling. Nnara n'ọwayọ. Ọ na-ama jijiji, ọ na-ama jijiji na-awọbụlụ na-eme ka ọ daa. Ngwa ka anyị gụdebe na ebe echizi anyị gụchaa anya anyị maziala ihe menu kedu ọ nọ n'elu iwe ọ sị na ihe nwa na-eme wobbling too wobbling. Ngwa ka emesịa kwụọ n'aka ụnụ agbanyi